ndị Igbo na-akọ aja egwu ndị Igbo na-akọ ajọ nkwa mmanya ndị Igbo na-ata aja ụtọ ekike ndị Igbo mana ọ bụ sọ mma oriri ndị Igbo mana ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olisa gọziere n'ụmụ Igbo maka na ejebe ejebe anabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya o Igbo bụ Igbo n'anya Igbo okwu ịma na emere nụ na-emekwa na na o maka na ejebe ejebe anabanụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo obodo ọbụla ị gara ndị Igbo dị oke mkpa asị na chọrọ ego ma ndị ugwu jụrụ Abuja rapụ ka ịlaba ndị ugwu na-asị mba Igbo bụ Igbo anyị na-ekene unu anyị bịakwa na mmemme anyị nke a na-akpọ ajụjụ anyị na-ajụ ndị eze ala Igbo. Ọ bụ mmemme anyị ji gosi unu ka ndị Igbo ma ọ bụ ndị Igbo nwere eze, ndị Igbo na-akwanyere eze ha ugwu, ndị Igbo anyị ji eze anyị ndị eze anyị n'ọnụ. Ụbọchị tata dịka anyị si eme anyị bata na ngwuru His Royal Highness Igwe Peter Eze Ifeanyi bụ onye odomanya oge na-abịa na oyeji aka kọwara ụlọ ife ndị ọzọ gbasara mana tupu ha na-aga n'elu aga m akọrọ na onye mbụ maka na ụna otego unu fụwara mara ama na ụnụ bụ onye mbụ afa m bụ Maazị Boniface Ume ka eji nwetara ya ụwa mara mụ na onye otu m ibe ebe a dịka unu si mara. Ọ dị mma ndị Igbo mụrụ nze m ọzọ aha m bụ Maazị Chukwunenye Ọbasi dịka otu nwanne m si wee kwuo anyị abịakwa na mmemme anyị ajụjụ ndị eze mgbe anyị ji agba ndị eze ajụjụ ọnụ na-ajụ ha ihe dị iche iche na-eme n'ala Igbo na ebe ha bi. Ụbọchị nketa anyị abịago n'ebe pụrụ iche na Abuja na-ewu ewu ọ ga-ejizi ọnụ ya ugbu a wee gwa anyị aha ndị nke anyị chefuru maka a na-asị horse's mouth anyị jizie ntị anyị wee nụzie n'ọnụ horse ọwụkwa na anyị na-akpọ igwe anyị horse horse's mouth igwe biko were igwe ọ ga-adịrị gị na mma anyị bịara na be gị nwanne m nwoke kpọtụrụ aha gị n'olu kenke ị ga-ejizi ọnụ ugbu a gwa ndị Igbo aha gị gwazie ha ihe a na-etu gị na ihe ndị ọzọ dị iche iche anwụjula Igbo kwen Igbo kwen kabinet kwezuo no obi dị m anwụrị taa anyị na-akọwa maka ndị Igbo wee na-asị n'afọ m bụ His Royal Highness Igwe Peter Eze Ifeanyi eze Igbo na Elimanchada second year of Zuba Kingdom. Ana enugo ni mana ọ dị nke nwere afa eji mara gị na ndịda. Eziokwu ọmụwa na ikwu ya ka onye ọbụla aghọta ya. Sụọ na ọnụ bụ na ya ya mee. Ihe nchiri na be anyị bụ opi Nsụka. Ịbata na opi Nsụka amụ isi amụlọ gbọzara opi. N'otu aka ahụ unu ga-afụ m n'aka o nwere fem ji iji gosi na-echi m ụlọ pụta onye anyị anyị na-eme ọmụ abụ asọgbu ugwu n'isi amụlọ gbọzara opi. Ọ dị mma igwe ekene na ọ bụrụ na ndebe anyị na-egwu sị na ọ gbọrọ ife egwu na-eri mana ọ bụrụ na ọ na-anyụ nsị igwe biko mgbe ị na-ekwu okwu o nwere ka isi kpọtụ afa obodo mana mụ amara ma obodo amụrụ gị na biko ndị Igbo chọrọ ịma afọ obodo gị ebe isi pụta ebe Abuja. Abụ onye opi agụ ịpụta na opi enwere opi agụ nwe opi ụlọ amụrụ m na opi agụ
eje my primary school n'Opi Agụ bịa jee secondary school n'Opi Ụnọ that Opi high school amụnye Opi Agụ ọ dị mma ya unu nwere Opi Agụ nwee Opi Ụnọ ọ dị mma ịma na agụ na ụnọ bụ ofe ka ịghọta ọ dị mma tupu anyị agbapụ ihe anyị bịara ọsọ ọ ga-adịkwa mma maka ile anya ga ahụ ka ọkpọkọrọ n'ebe a ma ihe juchara ebe a anyị ga-amatanụ ma igwe anyị bịara na bịa ọ ga-asụkwa anyị nọọsụ ọ bụ maka ndị anyị na-asụ dejeni na ụlọ ala nọ igwe ị ga-eme n'otu ọ ihe ziri ezi na anyị ga-awapụ ọjị anyị ga-awapụ ọjị biko ka anyị nye Chineke otuto anyị na-ekpe n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ anyị sị na ọ ga-adịrị Naịjirịa na mma ọ ga-adịkwara Igbo na mma ọ ga-adịkwara anyị nwa ndị Igbo bụ na Abuja na mma anyị na-aga ọja wee na-asị ya dịrị nwoke mma ya dịrị nwaanyị mma anyị na-asị nke onye jibiri ya akọ na ya anyị na-asị ọ bịara igbu anyị ya gbuo onwe ya anyị na-aga ọjị a wee na-asị na ụmụnne anyị ndị bịara na kingdom a na okwu ọma ha ji wee bịa na kingdom a ka anyị ga-eji wee na wee na-asị na ọ ga-adịrị Igbo na mma ọ ga-adịkwa Naịjirịa na mma ọjị anụ wechere anyị n'iru ọkwa na omenala Igbo ka anyị na-eme ọjị anyị ga-ata ya tata ya ndụ ọjị a anyị ga-atata tata ahụ isi ike ọjị anyị ga-ata ya tata ogologo ndụ si n'aha nwa Jizọs Kraịst bụ onye anyị nwanne ifugo ihe dị iche ịma onwe ihe dị iche na kapta bi na ọkpa ehi ihe dị iche kịta ọ gbakwara na ịtọ anyị ga-atọ a ga n'ogologo ndụ igwe na ngwa ihe were nke gị ne iwere aka ọjị ma tupu m were ọjị ruo ụlọ na anyị were otu maka ọjị ruo ụlọ ekwuo mana ọ dịkwa ka nke a wetara mbọsị ịtara ya sọ ọ dị mma ọ dị egwu ọjị akara aka ọ nke a gosi na abịa na anyị batara na obi eze ọ dị mma Igbo bụ Igbo dịka mmemme anyị na-eme ka anyị si akọwatara unu igwe akọwagoro anyị ebe o si wee pụta iji gosi unu na o nwere ebe o si pụta ịmara nnụnụ ọbụla kụrụ nwere ebe ọ na-asụ isi ya mere igwe nwere ebe o si pụta ọkwa anyị ebe ọ ya wee mechakwa ọ narụkwa ha bụ Opi Nsụka ọ dị mma igwe biko e nwere ajụjụ ndị ọzọ anyị kwesịrị ịjụ gị mana ọ dị nka nwanne nwoke ọ gị ya amalite ya bụ ajụjụ ọ dị mma ọ bụzi asịrị na echigo gị eze obodo a mana ọ bụ ị ga-echetara ndị Igbo ma ọ gwakọrọ ndị Igbo mgbe echiri gị ndị obodo a lecha anya sọ ọgụ maka agbada a ga-eme gị ma ga-etosi ndewo nnọọ ajụjụ dị mma na mgbe eji wee chimeze n'obodo a bụ 2016 on April 22, 2016 ya mgbe eji wee chimeze n'obodo a ọ dị mma daalụ dịka m si jụọ na mbụ a sị m o nwere ọkwa ndị ọzọ iji ma echichi ndị ọzọ ejiri gị tupu wee chie gị igwe ị nwere ike kọwatara anyị ka o si wee gaa ajụjụ dị mma echichi m ebuka na kiz echimechi na Kaduna as early as 2008 echimechi as a chief ọgịnịdị ozu ome wa na Kaduna mechi Kaduna bịa n'anụ ụlọ
n'opi ụlọ ewechie m asọgbu bụ n'ise mere ọgbọtara opi Ogene. ọhịa m ji wejiri ha ojinaka m ji n'aka na zuba nke anyị nọ na ya before m echi eze eti m chief na Zuba Kingdom as chief Ozome 1 na Zuba echicha m nke ahụ wee bịaza wee chizie m eze. Ihe na-akọwara anyị ọha na eze ndị Igbo ka unu ghọta na otego gbawara egusi egusi otego agbawara ya o bidoro ka dị na-agbawa egusi rute gbatago ebe a ebere ezi ya agbara egusi nta onye ọ bụ biko ịma na dịka nwanne m si wee jụọ ajụjụ juru anyị ọnụ anyị ga-ajụ gị mana tupu anyị na-aga n'iru biko onye eze anyị ga-eje ka anyị zụrụ otu n'ụwa obere afịa ndị Igbo anyị ga-aga akpacha akpịrị gaga nwee obere ezumike anyị chigata azụ anyị agbapụkwa ya ọsọ ka onye eze anyị nwekwa ezumike ọ bụ na anyị chigata azụ anyị agbapụ ya ọsọ onye metụkwara igwe onyonyo ya aka anyị ga-akpacha akpịrị anyị na-echigata azụ. Ndị Igbo na-agụ ajọ egwu, ndị Igbo na-akụ ajọ nkwa, mmanya ndị Igbo na-ata ajọ ụtọ, ekike ndị Igbo mana ọ bụ sọ mma, oriri ndị Igbo mana ọ na-atọ ụtọ, omenala Igbo na-atọwa m ntị, Olisa gọziere n'ụmụ Igbo maka na etebe banabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya o Igbo bụ Igbo na anyị Igbo ofu ịma na emere ndụ na-emekwa na na o maka na etebe banabanụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo obodo ọbụla ị gara ndị Igbo dị oke mkpa a sị na achọrọ ego ma ndị ugwu jiri Abuja rapụ dị ka